a lot of arguments ma Igbo ma agụ bụ anụ eji wee mara Igbo ya bụ the totem ma ọ bụ ọdụm. Now taa na obi AchuamaỌkwa ihe anyị na-afụ ebe a bụ akpụkpọ agụ. Mụ na AchuamaỌkwa ya anyị nọ n'obi ya na ebe a, biko ọ ga-amasị anyị ka Ezeani AchuamaỌkwa biko bịa ka etinyela ya ọnụ na ka anyị dịkwa sure ka ihe dị ya. Ebe a ka ndị Igbo na-akpọ agụ ọ leopard, onye ka a na-akpọ agụ, onye nwa bụ totem ndị Igbo. Ibe eji nwale Igbo bụ agụ because anyị nwere qualities of this animal. Ọ bụrụ ọdụm bụ lion. Ọ nke a bụ agụ. Akwụkwọ a kịta nke arụrụ arụ or is this original? Na nke a bụ original. Nke a bụ original. Ịchọkwa nke a kịta nwere nke a ka bụ rawhide. Onye chọrọ iri eri ka ga-eri ya. Ọ bụrụ na onye chọrọ iri, ọ bụrụ na ị chọrọ iji ya were lụkwa to industrial use and still design clothes and other things with it. If I were animal skin, 100%. Ezeani AchuamaỌkwa, so kedu ihe kpatara agụ ji wee bụrụ the totem anụ Igbo ji akpa ike adị ebube? Ọ gịnị kpatara nọ agụ? If I mean, if an agụ by adaptation, and this animal is one of the most adapted animal to look at, in the sense that na agụ ndị ọzọ adịghị n'ife ọ na-eme. E nwere agụ agụ bụ ihe a na-akpụ ya nke a na-adụkwa ka ọ na-adụ ka agụ ọ bụrụ agụ ọbịa nwụrụ ọdụm. Tiger. Tiger. O nwere ike ime ọ bụrụ tiger. Ọ bụ efe ọ cat. Is a cat. Ọ bụrụ exactly this one. Na adaptation nke a bụ na ọ na-arị elu. Okweniti na okwu oge eburu ya N'oge nke a na-arị elu, ọ na-ebufe karịa weight ya na-eri elu. Ọ na-abịa by steel. Ọ ga-abịa gị before you know na ọ nọ nso. And ọ dị individualistic. Ndị Igbo nwere all those qualities niile. Ndị Igbo na-adụ individualistic. Ọ na-akpara onwe ya. Like agụ akịta nọrọ within 5 kilometer radius. What agụ ọzọ bịa nwụ. 5 kilometer radius. Only one. Ọ bụla male, only territory ya 5 kilometer. Female 5 kilometer. If there's need for them to meet, he has to enter that territory to meet, and the next person goes back to his territory. So, when capacity ọ ga-arị elu bụ ife bụ weight ya times 2 were ya bụ maka ndị be anyị na-confuse agụ na ọdụm. Gwakwa anyị ọzọ. Ọdụm bụ nke na-enwe nzala ada ebubere nne. Ọ na-enwe nza n'onu nke afụfụ nke abụọ ọdụm mana nke abụọ agụ ebe ka ndị Igbo na-akpa agụ leopard. Ihe eji mara Igbo bụrụ leopard agụ. Daalụ nne. Anyị nọ na obi AchuamaỌkwa Ezeani na Adazi Nnukwu. Ezeani biko kedu echichi bụ Ezeani? Biko were ọchị na anyị nọ n'ụdị ihe n'agbanyeghị. Ife bụ Ezeani. Ezeani bụ nọ ịma na bụ everything to the Igbo. The mother earth. Everybody tries to ana na-enye nri na-enye ndụ. And enwere also ọdịnala rules and regulations concerning at all times. Mme ife ga-edesecrate ana. So mgbe a sị na mmadụ bụ eze ana, literally ife mean no king of the earth, the land. Mana ọ bụsịrọ king in the sense of political king. No more of onye na-efolo ọdịnala, onye na-respect ala, mana ife aba ala na o nwere rules na ama mmejọ ala na ịma mbụ mmadụ, igbuo mmadụ ọ ana ka imejọ, ikwu ụdọ ana ka imejọ, izu ori enweghị capital offenses ndị Igbo adịghị eme.
afọ niile afọ nsọ ana eme mmagolu nwa gị eme mmagolu onye nke gị niile bụ nsọ ana daalụ dịka and you made that mistake you have to go through a ritual to cleanse the land. ritual ka ihe a na-akpọ omume ịkpụ alụrụ because ọ bụrụ sọsọ onye ahụ ka imejọ the society ime nsọ ana amanwe udo n'ebe afọ niile ọ na-akpụ anya bụ ahụ. daalụ nne dịka Ezeani na Adazi Nnukwu kedu ọrụ gị kedu ihe ị na-eme dịka ife m na-emekarịsịkwanụ bụ na omenala Igbo ọdịnala Igbo ndị nna anyị rapụrụ anyị ka anyị na-agba mbọ ka ụmụaka anyị na-amụta nwee ike ịmali anụ na ọdụ ka ife ndị Jews na-akpọ dị akabala na teaching ya bụkwana from mouth to ear osi n'ọnụ gị ọbaa na ntị ọ bụrụ na ada ede ya ede but by modern ife na ka enwere ike idebezi edebe nọọ ụmụaka malụ iwu nsọ dị n'obodo dị n'ala kpata na ndị Igbo ji nwee rules ndị oyibo na-asị na fa na-efolo truth, equity and justice ọ ife na guide ndị Igbo ada achọ ndị fa ga-achị nọọ ka udodo ebe niile ife mena na Igbo nye mena n'olu egbebere ugobere nke si ebe ezike ebe ọ ga-ebe obi a bụ obi Ezenne nnọli obi a bụ obi nke m nna mụtara nna m bụ ọnụ n'enyi nnọli Ezenne ọ nwụrụ 1960 obi a dịkịta na Stephen anyị ga-eje n'obi a mana bụ grandson ya mana echichi Ezeani a ọ dị adị n'ezinụlọ a ka na-eme mbụ ya well by inheritance in my lineage the oldest ọzọ bụ na Adazi the oldest ọzọ bụ na my family so Uzadi Akonobi so at all times ha ga-enweli onye nnukwu nze in my family. You can have more than one, but at no time must the family be left without onye ọzọ. Daalụ nne ka anyị jee n'obi ndị hibere ngwuru ka afọ Igbo si wee dị